Ndị Anambra agago n'iru n'iza oku akụlue ụlọ nke gọọmenti steeti a na-akpọ site n'ịgbatara gọọmenti ọsọ enyemaka site n'itinye ụmụ ewumewu nakwa ụmụ ihe dị iche iche eji enyere ndụ aka na gburugburu ha. Nke ikpeazụ a bụ mgbape nke agbapere agaraga okporo ụzọ abụọ na Amawbia site n'aka otu onye omepụrụ onye ọdele si ụmụ awolo bụ Chief Christopher Ndubuisi. Onye nta akụkọ anyị maka ọlụ bụ Ngozi Obileri wetara akụkọ na okporo ụzọ abụọ ndị a ga-alụ gụnyere ụzọ nke si ebe akpụ hall gaa ụlọ nga dị na Amawbia, ebe ọlụ ịbọchasị a na-amalitegoli ozugbo n'ebe ahụ, tinyere okporo ụzọ si ebe akpụ hall gaa na be onye isi oche otu All Progressives Grand Alliance APGA n'ala anyị bụ Chief Victor Oye. Gerezi akụkọ aka ọha n'uju ya n'oge ahụ ka ya bụ onye ga-arụrụ ndị Amawbia ya bụ ụzọ bụ Chief Ndubuisi kọwara na nke a bụ imejupụta nkwa o kwere oge ha gara ya na nwanne ya nwoke bụ onye na-achọ ọkwa ịnọchite ọgbọnta vootu Ọka North na South na Abuja bụ Chief Augustine Ekweozor ịkọwapụtara ya bụ onye isi ndị APGA na Naịjirịa ebumnobi ya ka ya chọpụtara na ụzọ esi aga bee onye dị nnukwu mkpa dịka Chief Oye adịghị mma, o wee kwe nkwa na ya ga-ahụ na arụrụ ya bụ ụzọ. Chief Ndubuisi kọwara na ha nwere nnukwu aṅụrị oge nwanne ha nwoke bụ Chief Ekweozor wepụtara onwe ya ịga nọchite anya ndị ọgbọnta vootu ha wee kpọkụzie ndị Amawbia ka ha nye ya nkwado. N'okwu ya dịka ọ na-agwa ndị ọgbọnta vootu nke Obizi ka ya bụ Chief Ekweozor kọwara na ihe ọ pụtara bụ ịnapụta ndị be ha site n'inye ha ihe eji enyere ndụ aka otu ọ kwesịrị n'ebe ihe na-aga nke ọma. Chief Ekweozor kọwakwara na dịka onye jibu inyere ndị mmadụ aka mere aka ọrụ, kọwara na ihe kpatara ya ji chọọ ịpụta bụ na ndị nọchiteburu anya ha n'oge gara aga enweghị ihe ha mere iji wee mee ka ndụ dịrị ndị ọgbọnta vootu ha mma, ma kọwazie na ụzọ ahụ sitere n'ebe akpụ hall nke dị na Amawbia wee gaa na prison ya na nke sikwa n'ebe akpụ hall wee gaa na be onye isi ndị APGA na Naịjirịa bụ Maazị Oye bụ nnọọ ntakịrị ihe n'ihe ha ga-ahụ ma ọ bụrụ na ha nye ya ikikere ịnọchite anya ha. N'okwu nke ya ka onye na-anọchite anya ndị Ọka South na ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Chukwuma Okoye gosipụtara aṅụrị na ezigbo ihe na-abatazi na ya bụ ebe ọgbọnta vootu ọ na-anọchite anya ya, ọ kachasị n'obodo ya bụ Amawbia, ma kelezie Chief Ndubuisi maka ya bụ atụmatụ ọ tụpụtara, kpọkwukwa ndị dịka ya na Anambra ka ha nye aka ịdị na-edozi obodo ha dị iche iche. N'okwu nke ya kwa ka onye ji ọkwa ọchịchị nchere oge nke ime obodo Ọka South bụ Maazị Onwuba kọwara na ha atụchala atụmatụ ichi Chief Ndubuisi echichi ma tụnye ya akara ugo dịka onye na-enyere obodo aka, kọwaa na mmadụ dịka ya anaghị ezo ezo n'ọha maka ihe ọma ha na-eme. Onye ji ọkwa dịka onye isi ndị Awulu Brothers bụ Chief Emmanuel Ndubuisi kọwara na nwanne ya nwoke bụ Christopher Ndubuisi bụ nnọọ ngọzi dị iche nke Chineke nyere obodo ha bụ ụmụ Awulu nyekwazi Anambra steeti, kọwakwa nkwado ha dị ịgbanye nwanne ha nwoke bụ Chief Ekweozor aja n'ukwu ịhụ na ya bụ ọgbọnta vootu ọ chọrọ ịnọchite anya ha bụ nke ga-aga n'ihu. Site na Amawbia, abụ m Ngozi Obileri.